Ikwena mmadụ baa kichin gị. Ikwena visitors baa kichin gị. Onye sọkwuru ya bụ na palọ ka ọnọdụ jedobe rie, na palọ ka ọnọdụ rurie. Ọ nọcha ọ naba. Isikwa nri n'ọkụ, ọ nakịta ịgbapụta bịa soro ekwukwa okwu gbakpụkwasịa nri na-apụtakwa. Ekwena ya bịa soro gị nọdobe na kichin na-afọ tara ụmụ nwa mmiri. Na kichin ka esi enweta mmadụ. N'ihe oriri ka esi enweta mmadụ. Ọ baa gị ọnụ ada agwụ nkwa ya agwọ. Mana nke ịzọrọ n'ọkpa anyị agwọ ya. Mana nke bara mmadụ afọ ọ na-afịakwa arụ ọgwụgwọ. Mụrụ anya ka azụ. Geenụ ntị ka nkọrọ na akụkọ ihe merenụ. O nwere ofu nwaanyị, nwa ya gbara akwụkwọ. Ihe ọ mụtara bụ sọ nwaanyị. Ọ mụtaghị nwoke. Di ya wee zie nwanne ya nwoke agbamakwụkwọ. Instead o je chọrọ ya hotel, kwụọrọ ya ụgwọ, kpọrọ ya nataba n'ụlọ. Adị ọ mara nwanne nwoke a bụ ekwensu, evu, ọ na-eghu ya anya ọkụ. O nwere ego mana ọ mụtaghị nwoke. O wee kpọrọ ya wee bịa na be. Ha ekeghe nkwụcha. Ama ihe nwoke mekata wee baa kichin. Wee jekwue friza. Mee evil incantation. O kwubienu n'okwu n'isi nwoke. N'ihi na ọ chọrọ iri ha ekpe. Agbachazie akwụkwọ. The evil na. Ebe a ka esi bụrụ nne esikwa nwoke. Nwoke bido yaba. Yaba. Nke na-ebugarịkata. Agwọta nwụọ. Nwoke nwụrụ. Ọnkụ esenie o. Senie. Chụpụ nwaanyị na ụmụ ya na be ebe di ya lụrụ ụlọ. Aka na ọ dị ebido ọkpara kama na ọ mụta ha nwoke. Chụpụ ha si na ha ya apụ. Na di ha na ha mụta ha nwoke. Nọ ya ka oke ruru inwe obi. O wee bụrụ ihe ọnkụ, evil ọnkụ, anya ọkụ na ọkpọtara ya. O je baa kichin wee mee evil incantation. Kwubie okwu n'isi nwoke. Maka na nwoke ka ọ na-achọ ka o bupụ. Ka o wee bichie. Ọ chọrọ iri ha ekpe. So mụrụ anya ka azụ. Onye ọsọkwara ya bụrụ. Ọ bịa nọdụ na palọ be gị. Ya nọdụ na sitting room. Ebe a ka ọ nọdụ rudie. Ya achọ na ga-abịa na kichin. Ti ya nọdụ na ị na-abịa. Isikwa nri n'ọkụ ịbịakwa fie. Ọ nọkatakwa ije nene nri ahụ. Mụrụ anya ka azụ. Anya saa. Nke riri n'ọnụ na-afịakwa arụ ọgwụgwọ. Nke riri n'ọnụ, nke bara afọ ọ na-afịa arụ ọgwụgwọ. Mụrụ anya ka azụ. Ịghọtago?